We are live now in Enugu. I bịara ikiri mmọnwụ n'ama echi. Ọkwa ị na-afụ ya mmọnwụ ebe a na-enyekwe nsogbu. Mmọnwụ nke a bụ ọkwa ọ na-aga ego ọ bụ na iyere ego nwanne m. O chiwe gị ihe gị na-anụ ọgụ 2 fighting. Ịghọtago? Nke a bụ ọkwa nke ụmụ boys. Nke ndị onkolos ọ ya bụ mmụọ a na-eme ebe nụwa. Maka ịbịakwa ikiri mmọnwụ na be anyị ị ga-adịkwasị ọ na ego dị gị n'akpa o. Like ị ga-eji nnukwute ego nke ọbụla bịago nso ozugbo isetụlụ ya. Maka na mmọnwụ be anyị bịaghị mmọnwụ saịdị a ọ bịaghị nso ọ bụ na iyere ego my brother gị na mba ego kwa problem nwere. Ịghọtago? Ọ ga-akpọrọ gị ma ndị ụmụnne ya ma azụ na mmọnwụ niile nọ n'ebe anwa niile ha tara niile ga-abịa n'aga ego. Bịa na ị na-akwado ha na-ebịakiri mmọnwụ n'ama echi my brother. Make a son ichenji 200, 500, 50 naira, 100 naira. Ya bụ na nke ọbụla ruteghị ha na gị nso ozugbo ịkọọ ya ego. Ma etụrụ ego gị na mbọ owere ụtarị pịawa gị azụ. Nwanne ọkụ ihe nna afọ ebe nụnwa ka m na-ekwu aka nsi gbacha ọsọ nke m kịta ana m agbakwa n'ọsọ mụ bụ onye ọkanga ị kwesịrị ịma na mụ bụ onye omenala so adị m agba ọsọ na esokwe m n'ụbọchị onye ibede ya ma alụ ụlọ mmadụ nne